IPOB, one family. IPOB, one big family. one family. Ụmụ Chineke. Kedu ihe Nnamdi Kanu mere ndị Igbo ha ji wee chigbu ya? Ọkụ ụmụnna dị na-egwurugo olulu ka ịdagbue. Emere gịnị a na-egbochi ya? Emere gịnị egosi n'aka ịdọ ọcha? Kedu ihe Nnamdi mere unu? Kedu ihe ọ mere unu? Kedu ihe Nnamdi mere unu? Unu ji wee chigbu ya. Kedu ihe Nnamdi mere unu? Kedu ihe o mere ndị Igbo? Kedu ihe Nwachukwu mere unu? Unu ji wee chigbu ya n'ụwa. Ajụjụ ka m na-ajụ. Unu ji wee chigbu ya. Ajụjụ ka m na-ajụ ndị Igbo. Unu ji wee chigbu ya. Unu ji wee chigbu ya n'ụwa. Unu ji wee chigbu ya. Unu ji wee chigbu ya amụma. Unu ji wee chigbu ya. Unu ji wee chigbu ya. Unu ji wee chigbu ya. Ọchụ nwa ọkụkọ wada, nwa ọkụkọ wee wawa so onye ya na chi ya so n'ụwa. Ụjọ dịrị atụ ya n'ụwa. Gbodike gbodike ndị Igbo, gbodike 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 ihe dike na-eme bịa chọwa dike n'elu ụwa ndị Igbo. Ọkwa egbo dike n'ọgụ nọ, olu n'ọgụ ọma, achọba dike ndị Igbo olo. Ihe wetara n'ụlọ ndị Igbo amaghị na ọdụ ụkọ n'ahịa, amaghị na ọdụ ụkọ n'elu ụwa olokwa. Kwa oke bi n'ụlọ gwara oke bi n'ọhịa, n'azụ dị na ngịga, n'azụ dị na ngịga n'ụwa, ajọ obi ajọka. Ole nwanne ya rere n'elu ụwa, ole nwanne ya rere n'elu ụwa, ma na ọ na-aga ahịa, mana ọ bịara ebu m ga-egbu onwe ya n'elu ụwa ka ahịa nọ. Ka ha gbuchara Jizọs Kraịst, ka ha kpọgbusi Jizọs Kraịst, ka ha tiwere n'aka n'obi ya, sonye ka bụkwa n'ụwa nke Chukwu. Don't kill your Savior. Onye egbula osisi na-eche ya ndụ, egbula osisi na-eche gị ndụ, anwụ gachagbugo, anwụ gachagbugo, mana ọkọchị na-abịakwa. Janjaweedism. Kedu ihe Nnamdi mere unu? Kedu ihe o mere unu? Kedu ihe Nnamdi mere unu? Kedu ihe Nnamdi mere ndị Igbo? Kedu ihe o mere unu? Kedu ihe onye amụma mere unu? Ajụjụ ka m na-ajụ. Unu ji wee chigbu ya. Ajụjụ ka m na-ajụ ndị Igbo. Unu ji wee chigbu ya. Unu ji wee chigbu ya n'elu ụwa. Unu ji wee chigbu ya. Unu ji wee chigbu ya amụma. Unu ji wee chigbu ya. Na 14th of September 2017, ji were ihe ji o. Ana m hụrụ ntị m emebe na mbụ were mee n'ala Biafra n'elu ụwa. Ihe ome nne mere nwanne ya o, ihe ọbara mere ọbara ya o. Oke bịa n'ụlọ gwanụ nke dị
na-amasị ya n'azụ obi na ngịga n'ajọ obi n'ụwa ọjọọ ka Chukwu nna bịa Chukwu abịa ma bịa ndị amị buru n'ụgbọ mbuo na Amadu tanki buru egbe gava faribeku be Nnamdi Kanu ka ha gbuo ya Nnamdi mere n'ugini Nnamdi mere n'ugini ọ bịara ịzọpụta ụmụ Biafra n'ọgbụ Naịjirịa nọ n'ụwa ka anyị nọ Chukwu abịa ma n'elu uwe mmadụ 28 dara n'ozu mmadụ 28 nwụrụ anwụ ọbara sacha n'ebe niile ozu mmadụ tọgbọrọ ebe niile arụ eme ala na-etikpo ala Biafra na-ebe akwa osisi hụrụ gị na-atụ nkwe osisi hụrụ gị chọba n'ọdịda egwu igwe ga-agbagbu ya amụma ga-esegbu ya n'ụwa ka anyị nọ Nnamdi onyeisi gị na-ahụ aja ya were nke ya chụọ ọbara ebughị ga-egbu onwe ya n'ụwa ka anyị nọ ọkwa ụmụnna dị na-egwugo olulu ụmụnna dị na-egwugo olulu mana emere gịnị na-ekpochi ya emere gịnị bụ aka ịdị ọcha n'ụwa ka anyị nọ ngwere tugbu aṅụ n'ogolo ma ọ tụwe ya aṅụ n'ogolo n'ụwa aṅụ agbawa ya biri ya fọka ideji awala Chukwu abịa ma bịa ọ dị egwu ajọ obi ajọka ajụjụ ka m na-ajụ ajụ ka m na-ajụ ndị Igbo ji chọọ n'igbu ya n'elu ụwa kwudegbo na nne na nna ya ozi Izrel ka a na-anwụ na Ugeze Sali ka a na-anwụ na Nnewi ọbara ụmụ Biafra eju ebe niile ala Biafra je chọọ n'igbu ya ofe obi akarịa na ndị sabụ akarịa na ndị na-akwafe ọbara karịa na onye akpa elu ụzọ akarịa o ji wee chi igbu ya listen to me. For the world to be free from sin and satanic bondage and assault, there must be Jesus Christ. For Israelites to be free from slavery in the land of Egypt, there must be Moses. At the same time, for Biafrans to be free from Nigeria and British bondage, there must be Nnamdi Kanu. If you know, you know. If you don't know, your name is sorry.